nwaanyị onye Igbo otu a ndị kịta ka ọ na-adị ọ chọọ isili di ya nri ọ bụ na ọ nọ n'ụlọ na-achọ ịsụ akwa otu a ndị kịta ka ọ na-adị ọ bụ na ọ nọ na mgbede na-akparị nkata wit di ya otu a ndị kịta ka ọ na-adị ezigbo nwaanyị onye Igbo otu a na-enu m nụ unu afọkwa ọkwa akwadoro m ọfụma ọkwa akwadosiri m dele mmanụ dịka ezigbo nwaanyị onye Igbo nsi adị ashị m mbụ ọrụ m olulo maka ndị ụfọdụ la mbụla ha wu ndị Igbo mana ha like ọjị iwu ndị Igbo ma ịmakwa ka ele akpara m ashịrịshị la ndị la obodo oyibo la nwata nwoke eshi o mechikara ụzọ ọshị la ọtọ ehegwokwe ndị dọkịnta la ndị nọsịnta la ha elelebe ihe ezamala Naijiria emechie kpamkpam nyawa ịzụ ọnwa ụla dọkịnta gozukwa ala nọsịnta ọla alọ na Naijiria arụbi nwata nwoke la ashị ogwo ka o chiri ndị dọkịnta ego ọshị ka o chiri ndị nọsịnta ego ọshị ka ọ chọọ ka o shi eme obodo anyị ka obodo anyị dị mma hei akwala agụ m iwele ewe m afọ sagide m n'abalị m tete m shi ya uche m adakụ adamma ha yie okere ka ọ dụrụ do akpaka ọla agba ekwelelachi ọ bụrụ na o nwere ibe akpaka mma agbawaka ịchọ ibe kpọọ m soro ubebudo ashịrị nke nkọrọ ịkọrọ ọmụna ụlọ ebe akpaka ma ọwa anyị na-ebe jikpọ ka anyị nlọ abụghị do njọkwa shikwa ijikpọ ọla ọkụ fụta mụ na ọbịa bọọ akalala ịmakwa ke la nwata nwoke leshi ọsọ gwi yo sogoro nya mebe lọghachirịrị ashimulu ọchịwa kelo ọabịa ka bịala achịba anyị achịwa ọachịwa ka anyị liduwago ọachịwa anyị la nkụ ọachịwa ka ala anyị la kashu anyị ọachịwa ka ala anyị la jibọ ọachịwa m lụrụ azụ m nji ọchịlọ achịwa m yu ọchịgori lọtọrọ ichi m mgbe ọbụla ọ tọrọ ichi nya chịwa ọ gbasara m mana o nwekwere ndị ọ gbasara hei mkpagharị m ụlọ ashịrị ọjọọ dolu ọgwụkwara m ekwuba ha mma ejidekwe m shi ha lee makwara m la ma ịmara mgbe na m ekwuaga okwu alụ nkwukata mma ha mgbe njikwu ha ihe ashịshị ekwule ọkwa ya ka eji nji abụọ nke ntọrọ ịbọrọ ma iwuru ticha ma iwuru ihe ma ịchọghị ịmata ime ịmarala ịchọrọ ịkpata ego ka gaka bịa ekọba ihe maka la teaching work la ori ebula adọkwa jekwe je kọọ ihe lala mmiri ejobe gwokwe kọwakwa ihe maka ka taashikwa achị onye nshi ntụgharị m ụlọ mbọ ọrụ m ụlọ taa